Chaka nọkwa ebe a. Ihe a bụ oge abalị n'obodo Dubai. Ebe a bụ nnukwu ụlọ ewubere ebe a na-eme azụmahịa nke a na-akpọ Dubai Mall. Ihe a bụ mpụta ya. Legodu ka ebe niile si enwokasị n'abalị. Lekwa ogologo ụlọ ahụ akpọrọ Burj Khalifa. Ekwukwara ka o si bụrụ ọpụ iche. Ewo ebe niile a na-enwukasị. Ka ejezie egwu nke a na-akpọ mmiri na-agba egwu. Ịhụkwara mmadụ niile nọ ebe a. Ọkwa mmiri a na-agba egwu ka ha na-ekiri. Ebe a o nwere ọtụtụ ihe ịtụnanya. Ụmụnne m soronụ m ka anyị gaa nso. Bye.